Igbo Queen, Igbo Queen, Igbo Queen, Igbo Queen. Hi, this is Len Igbo on Igbotic No. And in today's video, I'll be teaching you guys how to say rosary in Igbo language. Yes, I'm going to make it beginners friendly so that it's not I will not say too much, but so that you can start to saying it already without having to learn so much. There are various prayers that you can say before you come to this very first one. There are various prayers you will say before here, but I'm going to just give one prayer, which is Our Father. So when you say Our Father here, I'll tell you what to say in other places. So hope you enjoyed this video. Please don't forget to share, like, subscribe. Please, I beg each and every one of you, even though you don't have a YouTube channel, please share my video. Just copy the link, share it in any platform you want to share it. It's a way of helping me out as well, because we don't know who's gonna watch it, right? So now we'll begin. I'm going to begin with Our Father in Igbo, which you're going to say here. Yes, and another video, I'm going to teach you how to say I believe in God. Most people, after saying our Father here, they say I believe in God, the Father Almighty, but I'm going to leave that one for today, just to begin with Our Father on this first one. So we'll begin. Nna anyị nọ n'eluigwe. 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 Ka otito dịrị aha gị. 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 Ka ọchịchị gị bịa. Ka ọchịchị gị bịa. Ka ọchịchị gị bịa. Ka eme uche gị n'ụwa. Ka eme uche gị n'ụwa. Ka eme uche gị n'ụwa. Dịka esi eme ya n'eluigwe. Dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata. Nye anyị tata. Nye anyị tata. Nri nke ụbọchị anyị. Nri nke ụbọchị anyị. Nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị. Gbaghara anyị mmehie anyị. Gbaghara anyị mmehie anyị. Dịka isi agbaghara. Dịka isi agbaghara. Dịka isi agbaghara ndị mehiere gị. Ndị mehiere gị. Ndị mehiere gị. Ekwena ka anyị kwena nlanye. Ekwena ka anyị kwena nlanye. Ekwena ka anyị kwena nlanye. Ma zọpụta anyị n'ajọ ife. Ma zọpụta anyị n'ajọ ihe or ife. Ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. So after you have said that on this big bead here, which is the first bead, after you have done sign of the cross, then you go to the first bead, then you say Our Father, Nna anyị nọ n'eluigwe, which I just said now. After saying it, I'm going to repeat Nna anyị nọ n'eluigwe again in Igbo for 3 times, then we continue. Now I'm done repeating it. The first bead here, which is a smaller bead, is Hail Mary. Is Hail Mary. Hail Mary is what we're going to say here. It's still the same thing we'll say here. Then I'll tell you what we'll say here. So we'll start here. After we have said Our Father here, Nna anyị nọ n'eluigwe, here we say Ekene Maria. Ekene Maria.
ijupụtara na Gracia, ijupụtara na Gracia. Osebụlụwa nọnyere gị, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti kporo niile, ịdị ngọzi n'etiti kporo niile, ịdị ngọzi n'etiti kporo niile. Ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Let's say it again. Ekene Maria, ijupụtara na Gracia, ijupụtara na Gracia. Osebụlụwa nọnyere gị, osebụlụwa nọnyere gị, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti kporo niile, ịdị ngọzi n'etiti kporo niile, ịdị ngọzi n'etiti kporo niile. Ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Yes, I know this word, I don't know if it's going to be difficult for you, but I know it's not going to be difficult for you so long you do it like you're doing TikTok. Yes, repeatedly, and you'll be good at it. I'm going to say it once now, then we'll move over to the next. But it's good you learn this part because we're going to be using it all over these small bits here, all over these small bits here, all over these small bits here. That is what we're going to be using. It's very easy to say the rosary. Yes, that's what we're going to be using. So it's even important to know this part I am saying. I repeat it one more time. Ekene Maria, Ekene Maria, ijupụtara na Gracia, ijupụtara na Gracia. Osebụlụwa nọnyere gị, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti kporo niile, ịdị ngọzi n'etiti kporo niile. Ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. That is, Hail Mary, full of grace, the Lord is with thee. Blessed are you amongst women, and blessed is the fruit of thy womb, Jesus. When you have said this, the response is, Holy Mary, Mother of God, pray for us sinners, now at the hour of our death. Amen. Then the response in Igbo is, Maria dị asọ, Maria dị asọ, nne nke Chukwu, nne nke Chukwu, nne nke Chukwu. Yọbala anyị bụ ndị njọ ayịyọ, yọbala anyị bụ ndị njọ ayịyọ, kịta ma n'oge ọnwụ anyị. Amen. So let's do it together. Get your rosary. Get your rosary. Okay. We are done with saying our Father here, which is 9 on Eliwe. Go to the smaller rosary, the first one, the smaller bead. We'll start. Ekene Maria, ijupụtara na Gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti kporo niile, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. If you're with somebody, if you're praying to, if you're two praying, saying the rosary, the other person can be responding. But if you're the only person, you respond yourself. After saying that, the same small beats, you continue. Maria dị asọ, Maria dị asọ, Maria dị asọ, nne nke Chukwu, nne nke Chukwu. Yọbala anyị bụ ndị njọ ayịyọ, kịta ma n'oge ọnwụ anyị. Amen. You go to the next one. Ekene Maria, ijupụtara na Gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti kporo niile, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu. Yọbala anyị bụ ndị njọ ayịyọ, kịta ma n'oge ọnwụ anyị. Amen. You go to the third one. Ekene Maria, ijupụtara na Gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti kporo niile,
ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Chiso. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje ayịyọ kịta ma n'oge ọnwa anyị. Amen. In English, Hail Mary, full of grace, the Lord is with thee. Blessed are you amongst women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen. The next beat that is following is the bigger beat. You know, say, Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, ever shall be, world without end. In Igbo, Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị n'izizi na kịta na mgbe niile n'ụwa ebere. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị n'izizi na kịta na mgbe niile n'ụwa ebere. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi na kịta na mgbe niile n'ụwa ebere. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi na kịta n'ụwa ebere. Amen. When you have learned this Hail Mary, Ekene Maria, and the response, and you have learned Glory be to the Father, which is Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, you have learned how to say this whole bit and with already. The only thing you have not learned is the mysteries, because there are mysteries that follows each of the big bits. We have mysteries that follows them, but I'm not going to say it today. Yes, you will start from here. Let me know in the comment section if this video is okay by you. Then I'll get the mysteries, because we have various mysteries. We have the sorrowful mystery, we have the joyful mystery, we have the glorious mystery, and we have the mystery of light. So we have 4 different mysteries that you use every day: Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. There is a particular mystery that you pray alongside with your rosary. But for the sake of this video, it is beginners friendly. We can't mention the mysteries. The mysteries is going to be on a separate video, because it's going to take a while. It's on a separate video because we're going to say the various mysteries, so it's not going to be a small thing. But just starts like this. Yes, God sees the heart. Starts like this. So now when we are done with that, we're supposed to say, after we have said Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, then we now say the first mystery. Is that the mystery of light that you're saying, or the sorrowful mystery, or the joyful mystery, or the glorious mystery? This is where you use that mystery. The mystery, each of the mystery is 5, which accustoms to the number of these big rosaries here. So but we'll leave it for today. So when you're done with saying Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi na kịta na mgbe niile n'ụwa ebere. Amen. Just come to the small bit again. You now start saying the same thing. That is why I said you have to learn that part. You now start using the same thing. Ekene Maria, Ijupụta na Gratia, Osebu anọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Chiso. Maria dị asọ, nne nke Chukwu, yọbụla anyị bụ ndị nje ayọ kịta ma n'ọnwa anyị. You go to the next one. Ekene Maria, Ijupụta na Gratia, Osebu anọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Chiso. Maria dị asọ, nne nke Chukwu, yọbụla anyị bụ ndị nje ayọ kịta ma n'ọnwa anyị. Amen. You go to the next one. Ekene Maria, Ijupụta na Gratia, Oselu ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ ga-adị ngọzi bụ nwa afọ gị bụ Chiso. Maria dị asọ, nne nke Chukwu, yọbụla anyị bụ ndị nje ayọ kịta ma n'ọnwa anyị. Amen. So what I'm saying now, this is what you keep doing. Keep saying, keep saying, keep saying, keep saying, keep saying, keep saying. The small beats is 10. So when we get to the big beat, which is a bit separated, you can see the way I want this to focus. This is not focusing. I want it to focus.
So if you see after this very small bead, you see the big bead. The big bead is demarcated, so you know already you have come to the big bead. Do you now repeat that thing? You know already you have come to the big bead. You now repeat again what I said. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ, etu ọ dị n'izizi na kịta na mgbe niile na ụwa ebe ebe. Amen. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ, etu ọ dị n'izizi na kịta na mgbe niile na ụwa ebe ebe. Amen. All these things you're saying it once, but I'm repeating it because I want you to TikTok with me. Do you understand? You now start again. Ekene Maria Ijuptena Gracia. Osebu anoerege. Edingos netiti borinini. Odka dingos ebunwa fogibuchi yeso. Maria diaso nenke chupu. Your balai bondenja ayo. Ketama nongwai. Amen. So this is how you say it, like this, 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 like this. The 10 beats till you come to the big bead. You now say Otito dịrị nna na nwa na mmụọ nsọ, etu ọ dị n'izizi na kịta na mgbe niile n'ụwa ebe ebe. Amen. Which is glory be to the Father and to the Son and to the Holy Spirit, as it was in the beginning, is now, ever shall be, world without end. Amen. So you go to the small bead again, then the big bead. You go to the small bead again, then the big bead. You go to the small bead again, then here you now say Otito dịrị nna na nwa na mmụọ nsọ, etu ọ dị n'izizi na kịta na mgbe niile n'ụwa ebe ebe. Amen. We have other prayers that follow it, but for beginners friendly, we have various prayers that follow it, but for beginners friendly, once you get to this point and close with Otito dịrị nna na nwa na mmụọ nsọ, etu ọ dị n'izizi na kịta na mgbe niile n'ụwa ebe ebe. Amen. Then you can say your intentions. You know, the reason you're saying the rosary, what you want God to do for you, what you want our Blessed Mother Virgin Mary to do for you. When you're done saying it, now can I close it with na Hannah, na wa, na monster. Amen. Which is in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. I don't know if I did this video, I don't know if it's going to change the direction of my hand, but just know, in the name of the Father and of the Son and of the your left side first, and of the Holy Spirit, then your right hand. Amen. But I don't know the way the video will show. Okay, so I know this video is a bit cumbersome or a bit long, but surely not complicated, because if you've learned Ekene Maria and the response, then Otito dịrị nna na nwa na mmụọ nsọ, you can see is what you're going to use and finish up the rosary. Let me know in the comment section if you want me to continue with teaching this topic, because we have mysteries that follow each of them when you're saying glory be to the Father and to the Son and to the Holy Spirit, which is Otito dịrị nna na nwa na mmụọ nsọ. When you're saying it, there's a mystery. Like I will say, first joyful mystery, the Annunciation. Then that is how I'll continue again when I go to the second one. And I'll say second joyful mystery, the Visitation. I'll continue again, you know, the third one. Third joyful mystery, the birth of our Lord Jesus Christ, or the Nativity. Fourth joyful mystery, the presentation of our Lord Jesus Christ in the church. Fifth joyful mystery, the finding of our Lord Jesus Christ, you know, the finding of our Lord Jesus Christ, yes. So each mystery will be said on various days. You have to check when we say it as Catholics. Each mysteries are said on various days: the joyful, the sorrowful mystery, the mystery of light, and the mystery of light, and the glorious mystery. So, but beginners friendly, God sees our heart and sees your attempts. Just start like this. I have said now. When you're done with this, you have crossed 80% of saying your rosary. Yes, you have done 80% of saying your rosary. Put that in the comment section so I can tell me if you want me to continue with this topic, if you want the mysteries, the sorrowful mystery, the joyful mysteries that you say after saying Otito dịrị nna na nwa na mmụọ nsọ, etu ọ dị n'izizi na kịta mgbe niile n'ụwa ebe ebe. Amen. You say the mystery. After saying the first mystery, then you continue with Our Father, which is nine on anyway. Go to the After saying it, now continue with
Ekene Maria Ijuputana Gracia. Yes, see, if I come out and bring and see and just teach you guys this rosary the way I say it, I have so many prayers I say at each point, at each stop, or as I begin. You won't learn, it will be too much for you. So this is the part one of saying how to say your rosary. This is the part one because it's cumbersome. So this is the part one. So make this attempt. Start with this attempt that I just taught you now. Start with this attempt and put that in the comment section if you want me to continue. Then I begin to expand it. I begin to expatiate it. Okay, thank you for watching, and I'll see you in my next video. Share this video, like it, even though you're not a YouTuber, share it, like it, and I'll see you in my next video. Do have a wonderful day. Bye.